ije na aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme abụgbuo dike n'ogu edewere mgbụrụma dike n'iche Asaa mi amasị emere nwoke mere nwaanyị ndị nọ mba dị iche iche ebe ọla ha nọ asị m ụkwụ ha eji ije ka ha ga-eji ala na ọhịa m nwa kwuru na ọ ga-aga onye ihu mmadụ onye azụ mma asị m mmọnwụ niile ga-abịa na asị m ha ụkwụ ha eji gakwa ka ha ga-eji ala kpọcha onye ọla ga-ebu ihe ọjọọ bịa asị m ka ọjọọ ya erute na ọhịa m nwa kwuru maka na apịkwa m ụkwa aka ahụla ma ha m nwata aka m na-asa ahụ na afụnafụ maka na ọkụ nwa ga-era nna adịghị eme ya ọfụnaka mgbe na-akpọkochi ndị nna nna ngwa na-akpọkọkwa anyị nwe ụlọ na-asị na ị ga na-edo anyị pụpụ na mbata anyị na-asị ụbọchị nje ụkwụ apụkala ya ama na ọhịa m nwa kwuru si ihe ọmasị emewere anyị ihe ọma mere nwoke mere nwaanyị so ọ bịara nga ya begbugola ya gịla mgbugbu afụkala ya n'azụ agwa m n'ezi anyị na-akpọgokwa m gị ekelekwa m gị asị m ị ga-edu anyị n'udo lụta n'udo na nkwe nsogbu ọbụla onye ọla ga-ebu ihe ọjọọ abịa nga n'ụbọchị nke taa asị m ka ọjọọ dịka ọ bịa asị m dịka ọ lakwasị ala n'udo na ọhịa m nwa na-ekwu Arushi, ya gaziere gị gaziere mmụọ ị na-efe. ọdịnala aga ala maka nwa mechaa ihe ịdịkọ n'aka nna nna fere anyị nna nna mere ama emekwa ya ọbụla arụ akwa n'ezi Asum nyonya maya malai kerana mana bukan apa yang mau pakai agak lu. Ada mau pakai kenapa? Onyike, tahu. Ada siapa orang bu. Ya mana lanjut nana mana apa yang berapa? Apa ni? Bukan anak orang tak berapa beli tu. Ada apa? Ada jauh guma kalau nasi kok. Dua dek kalau.
Arushi Asaa, udo dịrị gị o.